the Vice Chairman and Ward Official. I can see High Chief Asio Korea. God bless you. I don't get anybody in and okay, I get where Rosia can Jakurun Desai African one can get Jamba. His Royal Majesty. Mommy, please. I've done that. Anya na afụkwa ndị eze ndepụta n'ikem maka mmemme ndị Ohanaeze ndị Igbo Day na Lagos n'ụbọchị tata mana ọ ga-aka mma ka ofu onye n'imefa kwuchite ọnụ ndị ọzọ nna anyị ukwu biko gwa anyị afọ gwa anyị ha anyị na-atọ ya n'ụbọchị tata. Afọ mbụ Eze Augustine Sunday Ezudotu Eze Igbo na Amụọdọ tata ị na-anya frọ ndị Igbo zuru ebe a tata bụ Igbo Day na Lagos steeti and ị na-anya efu all the days in the bar, all the government member. I am going to put that, and I is what I is. I know I didn't in the bar, so that I do. Okay. So, I better get in there. I better go. I better go. I watch the guy there. Okay. Yeah, guys. Now, I'm going to go. Na ekwundewo biko anyị neziri anya fụ na Igbo gburugburu agbakogo na Police College na Ikeja Lagos ebe a maka ifi mmemme Ohanaeze ndị Igbo Lagos na-eme nke a kpọrọ Igbo Day Celebration 2021 biko nwere ike igwe kana ife anyị na-atụ anya n'ụbọchị tata. Anyway, ihe kwuru ka na-eme maka ya ihe a na-eme tata bụ Igbo Day. Igbo Day nke a Great Igbo Day. Igbo Day bụ mbọchị ndị Igbo niile nọ na Lagos, onye ukwu ma onye nta na-agbakọ ọnụ ancha niile ewee nọkọ ọnụ wee celebrate riko wụkọ. Ọ dị ka otu a ndị chọọchị si eme harvest otu ọ dị n'Igbo Day. So a ga-enwe mmemme dị iche iche, a ga-enwe cultural activities ụdị ọbụla onye ọbụla ga-ebupụta ka o si were ya. So ebe anyị na-ekpe na tata na mmiri amanzo ụbọchị ga-abụrụ anyị ifeọma n'aha Jizọs. Anyị ma na Igbo kwuru sị na ife nwata toro oge abụla ụsa. Anyị na-atọ ya na njinji ya eji taa. Ijele ya agbakwa? Ijele ga-adị. A ga-enwe ọya ka njiwe sị na a ga-enwe different type of cultural activities. A ga-eti mmọnwụ, a ga-eti ijele, a ga-eti ọkwụrụ eteghị different type ụhụ dị na-agaghị abịa tata. Ihe bụ na onye ọbụla ga-afụ onye ọbụla bịa kwuru iwe ihe a ga-eme tata. Na Ekwundewo, a na-akpụ TV na-ekene gị. Biko nwere ike gwa ya afa gị? Afa m bụ High Chief Chukwuemeka Celestin Ogwu, the Onowu ndị Igbo n'Ojodu LCDA, Ọtụmba Baba Shelu of Ojodu Land. Abịazie na ala Igbo, onye ebe gị nna ya? Mụ bụ onye wafọ Enugu State Eziagụ Local Government and
and Okwamua the deputy president Ohanaeze in Lagos State. Na ikundewo. Nde for naka beba bagase the leaders of Ohanaeze youth Lagos State. So number one youth ever in Lagos State because all Ohanaeze would the number one of all the socio-cultural groups ever because it's here Oha and Eze. Thank you. Give one. Let's return, please.